Maka ọ maghị onye ji ama ha amụrụ ya. Ọ bụ onye mụrụ nụ ji ekwu n'ihe ha ọ bụ. So papa, ife ị na-akọwata bụ nnọọ ngị nwa bụ onye tọchara na Nduana. Ịbịa na Nduana, eji m na sitere na ọmụmụ. Because ihe ndị ya kwuo na ije n'azụ na ọmụmụ bụ na o nweghị ụdị ọ ya bụkwa ihe nna ha ekwu si onye na-asị na ya tọrọ ma ya atọhụ, o nwere osighari. Osighari onye a ịma ya. Ma ee, ọ dị mma ihe njibe a na-ekwu ya, ihe mma before ruo nwa adị nwa mma mara ha ka. Okay. Papa, biko, ị nwere ike ịkọwa afọ ọnede na afọ ọnede, afọ ọna-egbe ana na? Ọmụ ndị omume akọwa nkọ ahụ m. Onye